Ndị be anyị, ekene m unu. Nke onye chiri ya zere. Ekpere m bụ na ọ ga-adịrị nwoke mma, dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje na-abata, ihe ọbụla anyị tinyere aka ga na-aga nke ọma. Ngụ anyị ji eko agaghị aka anyị. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Biko, ọ bụrụ na ị naghị esonyere m, gbanịa na-esonyere m. Ọ bụkwanụ mmadụ ka eji aka. Chetakwa, anyị ka nọ n'iru akwụkwọ a bụ Isi Akwụ Dara n'Ala. Ebe anyị kwụsịrị bụ ebe Chike nọ na-arịọ chi ya ka o debe ya ndụ, debekwa ndị ezinụlọ ya ndụ, ka ọgụ a wee bie, maka na o nwere olileanya na ọ bụrụ na ọgụ bie, na ego o debere n'ụlọ akụ buru ibu, na ọ ga-ezuru ndị ezinụlọ ya. O nwekwaziri ego n'obodo oyibo, nwekwuazi osisi na-amịrị ya ego, mana ọgụ a meziri o nweghị nke aka nke na-eru ya aka. O wee nọrọ otu a na-arịọ chi ya. O mechaziri ego ndị ahụ o retara ha ji eri nri wee gwụ, agụọ wee bido na-enye ha nsogbu. Chike nọzi na-eche ihe ọ ga-eme. Otu enyi ya nwoke wee bịa kpọọ ya ka ha gaa n'ogige ndị amị, na ha na-achọ ndị ga na-ekere ha ihe oriri, a na-akwụ ha ụgwọ. Ọnwụ egbuona ka arụrụ aka. Otu a ka Chike si wee dee akwụkwọ wee weje, emesịa nabata ya. Chike wee so na ndị na-eke ihe oriri n'ogige ndị amị, e wee na-akwụ ha ụgwọ. Ọ na-enwetakwa ụfọdụ nri nke ya na ndị ezinụlọ ya na-eri. Otu a ka ha si nọrọ. Emesịkwa so na-edunye Chike ịga zụta ihe ndị ahụ, nke na Chike sozi na ndị ga na-azụta, mesịkwa si ebe ahụ na-enweta ego wee na-eleta ezinụlọ ya. O mesiziri nwee oge a chọrọ ịkwụ ha ụgwọ, wee denye ha akwụkwọ ka ha jebe n'bankị ga nweta weta ego. Mgbe ha ruziri ebe ahụ, naanị naira 4 ka e nyere ha. Nke a wee wute Chike, maka na o nweghị ihe naira 4 ga-ezuru ya na ezinụlọ ya. Chike wee nọrọ otu ụbọchị wee na-eche ihe ya na ije ga-eje. O wee mesịa kwuo na ya ga-ewepụ ihere, na ya ga-eso jee n'ogige ebe ndị mmadụ na-aga arịọ ihe oriri, ka ya mara ma ya ga-arịọta nke ya na ndị ezinụlọ ya ga-eji wee na-eleta ndụ ha, wee na-eche mgbe ọgụ a ga-ebi. Nwanne m, ọgụ na agha adịghị mma. Aka m na-ekwukwa na ọ bụ nwata na-amaghị ihe a na-akpọ agha na-akpọ ya agha. Ndị be anyị, ka m kwụsị ebe a, ka ọ dị oge ọzọ. Chetakwa, aka m bụ nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Biko, gbanịa na-esonyere m. Ma ọ bụrụ na ị naghị esonyere m, pịara m aka na share button, tụsara m ozi a. Ka ọ dị oge ọzọ, ndewonu, ka o mesịa.